akwụkwọ Jenesis isi nkiri 23. Ndụ Sera wee bụrụ ọgụ afọ 67. Ndị a bụ afọ ndụ Sera. Sera wee nwụọ na Kiriat Arba, nke ahụ bụ Hebrọn, n'ala Kenan. Abraham wee bịa itiri Sera aka n'obi na ịkwara ya akwa. Abraham wee si n'ihu onye nke ya nwụrụ anwụ bilie, gwa ụmụ Het okwu sị, ọbịa na onye nnọdụ ka m bụ n'etiti unu. Nyenụ m ihe onwunwe bụ ala ili n'etiti unu, ka m wee lipụ ya n'anya m, bụ onye nke m nwụrụ anwụ. Ụmụ Het wee zaa Abraham sị ya, nụrụ olu anyị onye nwe m, onye isi nke Chineke ka ị bụ n'etiti anyị. Lie onye nke gị nwụrụ anwụ n'ili ahụ nke kachasị mma n'ili anyị niile. Ọ dịghị onye n'ime anyị ga-egbochiri gị ili ya, ka ị ghara ili onye nke gị nwụrụ anwụ. Abraham wee bilie kpee isi ala nye ndị ala ahụ bụ ụmụ Het. O wee kpanyere ha ụka sị, ọ bụrụ na ọ dị na mkpụrụ obi unu ilipụ ya n'anya m, bụ onye nke nwụrụ anwụ, nụrụ n'olu m, rịọkwara m Efrọn nwa Zoha ka o wee nye m ọgba Makpela nke o nwere, nke dị n'isi nke ọhịa ya, n'ego zuru ezu o ruru ka ọ ga-enye m ya n'etiti unu ka ọ bụrụ ihe onwunwe, nke ga-abụ ala ili. Ma Efrọn na-anọdụ n'etiti ụmụ Het. Efrọn onye Het wee zaa Abraham na ntị ụmụ Het, bụ ndị niile na-aba n'ọnụ ụzọ ámá obodo ya sị, mba onye nwe m, nụrụ olu m. Ọhịa ahụ ka m nyeworo gị na ọgba ahụ nke dị n'ime ya, gị ka m nyeworo ya, na ụmụ ndị nke m ka m nyeworo gị ya. Lie onye nke gị nwụrụ anwụ. Abraham wee kụọ isi ala n'ihu ndị ala ahụ. Ọ gwa Efrọn okwu na ntị ndị ala ahụ sị, kama ọ bụrụ na gị onwe gị kwere, biko nụrụ olu m. Enyewo m ego ọhịa ahụ, nara m ya, ka m wee lie onye nke nwụrụ anwụ n'ebe ahụ. Efrọn wee zaa Abraham sị ya, onye nwe m, nụrụ olu m. Ala nke ruru nnu shekel ọlaọcha, nke ahụ bụ gịnị n'etiti mụ na gị? Likwa onye nke gị nwụrụ anwụ. Abraham wee gee Efrọn ntị. Abraham wee tọrọ Efrọn ọlaọcha ahụ nke o kwuru na ntị ụmụ Het, nnu shekel ọlaọcha nke ndị ahịa ga-anara. Ọhịa Efrọn nke dị n'ime Makpela, nke dị n'ihu Mamre, ọhịa ahụ na ọgba ahụ nke dị n'ime ya, na osisi niile nke dị n'ọhịa ahụ, nke dị n'oke ala ya niile gburugburu, ewee mee ha ka ha guzoziere Abraham ike, ịbụ ihe nzụta n'anya ụmụ Het n'etiti ndị niile na-aba n'ọnụ ụzọ ámá obodo ya. Emesịa, Abraham liri Sera bụ nwunye ya n'ọgba ọhịa Makpela ahụ n'ihu Mamre, nke ahụ bụ Hebrọn, n'ala Kenan. Ụmụ Het wee mee ọhịa ahụ na ọgba nke dị n'ime ya ka ha guzosiere Abraham ike, ịbụ ihe onwunwe, nke ga-abụ ala ili.